international boy, DJ Spark. Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma mma zụrụ arụ ume n'isi ime nwana ya eze ebulite ụzọ atụba eze nke eze aṅụrụ aṅụrụ ndụ amama amasị amasị rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite n'ọgwụgwụ alfa na omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa kpara onye ehihie ga-efe mụ na onwe m oke osisi na-enye ndụ ọgaranya ngada ọkaka kebi n'igwe mmalite n'ọgwụgwụ ọgaranya ngada mụ na onwe m oke osisi na-enye ndụ mmalite n'ọgwụgwụ imama ya dị ebube imama Jizọs imama ya dị ebube onye ọma onye eze draw me nearer, my God. Draw me nearer today. Jesus, my soul every day. Father, draw me nearer. I pray. Draw me nearer today. Omewoya, Jehovah Jireh, Omewoya, Abumi Omewoya, Omewoya, Jehovah Omewoya.